ebube bilie n'oluo Nnamdi Kanu onye nwere ndidi na-enweta ibe dị mma nekwa ka akara eruene akara aka na ba eruene ibe niile Igbo ji dị ebube bilie ka akwado jebe Abuja na akara aka eruene ka akwado jebe Abuja ka eje gbapụta ọhamadike ndị Igbo niile katakata dị n'ala Igbo ka o mechie ewo onye isi ala bikozie ewo onye isi ala bikozie ndị Igwe niile nwere na Anambra bilie elu ka ijebe Abuja n'oruene ndị Igwe kabinet niile nwere na Anambra ala Igbo niile bilie ka ejebe Abuja na akara aka eruene ndị ọrụ oyibo Igbo ji dị ebube se n'elu ka ejebe Abuja na tọzụde akara erubekwana bilie ka ejebe Abuja je gbapụta ọhamadike ndị Igbo niile ka dike fụtakwa aha akara aka eruene agbapụta ọhamadike ndị Igbo niile aha akara aka erue ka jebe Abuja gbapụta ọhamadike ndị Igbo niile n'ọkwa Igwe bike oruene n'ọkwa Igwe bike ejebe Abuja tọzụde erukwara na n'oruene ndị Igbo niile ndị ọrụ na-ekwu n'okwu ndị lọya ndị ọnụ na-ekwu n'okwu ndị Igwe na ndị eze ndị ọrụ oyibo ana Igbo niile se n'isi elu ka ejebe Abuja n'oruene ndị ọnụ na-eru n'okwu ka ejekwa na Abuja eje gbapụta Nnamdi Kanu ndị ọnụ na-eru n'okwu mmụọ niile anyị ji biri na ana Biafra bịakwa n'oruene mmụọ Igbo niile ana Biafra bịakwa n'oruene bịakwa